Ndewonụ. Aha m bụ Ngozi Chukwuka ihe niile. Anyị ka nọkwa n'iji mkpụrụ edemede Igbo mepụta mkpụrụ okwu. Hello everyone, my name is Ngozi Chukwuka ihe niile. We are still using Igbo alphabet to form words one by one. Let's begin. Ka anyị bido. Ị maka ịgụ, ị maka ịkụ, ị maka ịchọ, je maka jụọ, je maka jide, je maka jere, ke maka kụzie, ke maka kọwaa, ke maka kụọ, kpi maka kpọọ, kpi maka kpuchie, kpi maka kpebie, kwi maka kwụsị, kwi maka kwere, kwi maka kwuo, li maka lee, li maka lụọ, li maka leta. I know you've learned something today. Ka emesịanụ.